isi mbido telivishọn anaghị agba anyị draw ọ bụ ebe anyị si akụpụtara gị nkwa mmemme kwuru mmemme kwuru mmemme ma ihe ejije echefukwara na ọ bụ isi mbido telivishọn. Aha m bụ Chidiebere Ụgbaja. Ihe oge ruru ugbu a bụ ịtụrụ gị otu ilu maọbụ abụọ iji gbaa mbọ hụ na ego ejiri lụta nne gị abụghị nke furu mkpọrọ. Ngwa gee ntị ka ịnụ ntọntọ ilu ndị Igbo na-atụ nke anyị jiri bata 18 n'oge ugbu a. Igbo si na ọ bụ onye fee eze, eze eruo ya. Ka m tụọkwa ya ọzọ, onye fee eze, eze eruo ya. Echefula na ilu ndị Igbo bụ na mba ndị m na-anụkarị na-atụ ụdị ilu a bụ ndị Mbaise, ndị Owere. A sị na onye fee eze, eze eruo ya. Ọ bụ gịnị ka ọ pụtara? Ka anyị jụọ nwa bekee ka ọ translate kpọmkwem n'olu bekee dịka literal translation. If you revere the king, kingship will come to you. If you revere the king, kingship will get to you. Mana ọ bụ gịnị ka ndị Igbo ji ilu a akọwa? Ọ bụ ilu ndị Igbo ji arịọ mmadụ, agwa mmadụ na onye nwoke rubere isi wetuo onwe ya ala, onweghị ụdị ihe ọma dị iche iche na-agaghị eru ya aka. Rube isi wetuo onwe gị ala. Ị nwere ego, ị bụ nnukwu mmadụ, ekwela ka a na-ahụ ya n'ihu gị, wetuo onwe gị ala. Ịhụ onye tọrọ gị, sekpuorie, gọzie, mee dịka omenala Igbo siri dị. O nweghị ihe ị chọrọ ị gaghị enweta. Onye fee eze, eze eruo ya. Ọ bụ ya bụ ilu anyị jiri bata ugbu a. Biko apụkwala. Anyị nwere ọtụtụ ihe mmemme ndị ọzọ dị iche na-abịara gị site na isi mbido telivishọn.